Okay. And I'm one can dash what I saw the moon. And one in the Yagota. Where in the Yagota? A bag and a dollar. Hey, Agbakwa. I'm looking at change. Hey, oh boom, oh boom. Oh boom, oh Jesus. Hey. Hey. Nani buko tena ba? Ana besha da bi ate get time. Ate get yo. Ani iguana pota momo. Kêu gà ana bia ba ya wago me ba da mo gà eri omunni na Monday. Eh? Monday. Monday gamba ọkụ adọna. Achọ m ya profession na ndị mụ nwa na-enye m isi ụnọ. Ya bụ na YouTube ka nọ. Ndo. Yeah, you can now watch out. You're not watching. You now watch out. Unless you check out the voice. Ay, Jesus. Anh ta nguyện đi à? Nó phải nghe đây chỉ vậy thôi. Yeah, my state no agree me person do something here. Get the wife cane in here.
Yeah. Yeah. What is? Hey, moon cat talk a bit. Cái gì xí mà nằm mua à to nó đó. Nó nào qua chơi sao? Này, ini eme live bana. Này, ini eme live na YouTube. Kiki gesi na dey play comment. Ọ na-agbakwa ajọ ọsọ. Tango nke aba na-ajụ pụta ka ị ga-eji mụọ ka nwaanyị ya. Gaa nke ọkụ m n'ọkpa bara m na ihe ọkụ. Ana m atụ ụjọ mmanwụ kwụ mụtara nọ na mmanwụ ji ekwe mụtara egote mụtara egote. Mba, ọkụ ụtọ a egwọkwa ya. Esi anụ omefe gị ọyọọ gị. Ọyọrọ edo ọrụ ya cloud. Anyị mere ka eji pụta m n'aka. Ọ bụrụ na akpata ọkụ ya. Ọwa enyi m ego tụtụ ọgụ mmanwụ ahụ tara ya dị. Mpaghị. Yo otu esi eme. Ndị mmụọ. Gana. Oh,
ego onye nwe ego onye ọ gwara abụ ebe ọwụrụ ya ụdị ọjọọ wa ma afọ ọkụ ya afọ ụka ebe ewepụrụ cái bố con em mua nào qua cái pha phiền quê chân dia mong ana me wiwo ko atra kwa ni ana me she be chance ya bụ mụ ka na-eche ọ bụrụ ihe ụnụ maka nne n'ebe ọ bụrụ 안경 어떤 거리 우가 어가 도 관
Kevin, hey, good afternoon. I know where. Yeah, Mama, one hour. Why? Yeah. Oh, feel what? No. Guy, no location to go. I ain't gotta be more better. Hey, obia. Biko, na eme ka ya ọfụ biko. Akpakwa biko n'akpa. Biko. Hey!
Ogbe bụ ogbe anyị. Ikwesị ụmụ anyị, you know the matter now. The mụnwa is coming iru gị na. Muna abakwa n'ọsọ kịta o. Muna abakwa n'ọsọ kịta o. Bịa mụnwa apụtakwa na apụta na. Ellos se mueven no botar. Ebe POS. Jesus. Awanya name na tomo kama. Ina ibu sui. Ego sik guys. Oh, name POS. Meten beli na meko. Stop for this thing. Aku ifu gongwa. Aku mana no. Nó em biết bài Wolf the POS sẽ có tay. Ok, em nghe giờ em đang cùng mình. Bảo ngồi ăn mình. Ai cái mình cái sai đây. Anh mà nice to it. Man. Wait for that. I'm not doing this. Go. Get that you. Eat the bread. Yes, for no mind. Your partner in climate change, right? Okay, now. We are not happy. Yeah, but all the more. He may change his weird. Yeah, but he made you lose weight. And such one. Hey, oh, no one did kill. No one ever killed. What do you mean, nice actually? That be nice actually. Wait for going to get toy. It's here. We're going to get toy.
bụrụkwa ụtaba ihe a bụkwa ọgwụ bifo iti okwu n'ime ike nkụ gị na ọ na-adọkwa mana ha amaghị ya. Thank you. Akwa ichekigo na confirm onye nwa na card I fit use. Na card I fit use. Na ata na.
anụ ọdị ya biko ka nna anụ ọdị ya ọ na-adị m mma n'alụ kedu ife bụ ife a biko gwe m announcement everybody go home ihe a na-agwa ụnụ kụchasị everywhere ime nwere ife dị mgba ka ịbụ mmụọ na-eri nnu daa ịsha nne ogidi kara aka kedu iwe amala aka ama aka ebido n'isi akpakwa ọpịa nne m nwere iwe ọdọdọ eji eri anụ ose gị kara aka tọọsọ ọ ga-achụ gị ọchụje onye ọsọ biko ọ na-abịakwa o jikwa nwa ya abịa eriekwa m nri mụ na gị enwe okwu kịta ka mụgoroda ama m chi na-efe oke m nwa na-awa gị adịghị ama aka na nghe cả anh á nhiều mà đây chứ
Agba ama one na nwa aka isi ka mo nda. O nwere ihe dị n'o. Ai, ogbo m biko. Jesus. Hey, ogbo m ijikwa iwe bịa. Hey! Achalinda. Ebunigo. Sorry. Chere puto. Hey! Unu egbuola m. Edesha na phone m ka dị ndụ. Ihe ndị apịagidego m na phone. Mba nke a na ndị a adịghị apịa dị n'ọkpa o. Ebe a. Wee na-aba anyị ba. Hey! Oh, we don't feel like Onye aja? Brother, ka adị godo. Onye gwuru atọ. Ewo, emecha m da ọjị ara. Chicken, what? What is that? I chicken. Taa bụkwa agba na maka anyị na-eke Debe ganar.